Unu anụkwara na Joe Igbokwe pụtara wee yọọ wee sị na sị gbaalụ nwaanyị ekwensu anụnwa jidelu nwatakịrị adịtenye ezi ya na ya bịa na-akpọchi zitere m wee were ọkụ gaasị na ọkụ waterproof wee lepụsichaa nwatakịrị mmadụ ahụ na ndụ. Unu mana ọnya bụ akụkọ bụ okwu akpụ n'ọnụ na Anambra steeti nke bụ na ndị House of Assembly apụtagokwa wee sị na fa etinyego ahụ na ya na nwaanyị a na-aya enye ezigbota ntaramahụhụ. Onya ka apụtazi kịta anụnwa Joe Igbokwe wee doo ozi wee sị na ọma na nwaanyị anụnwa na o mefegokwa anụ na nwa ya agha akpọje n'aka ya. Unu mana onwe mgbe a na-ji nwa na-akpọnye ụmụnne ya nwaanyị na-ebe anya m na ya chọrọ ịfụ nwa ya na ahụ adịghị nwa ya ka Joe Igbokwe na-asị na nwa agha anaje nya bụ nwaanyị ya akụziziri nwaanyị anụnwa na nya bụ ife o merụ na ọ dịghọ mma na ya jikwana n'aka na nya bụ nwaanyị amụtagokwa n'ife o merụ na ya chọziri ka ya yọkwa anụ mgbaalụ n'isi nya bụ nwaanyị na sị gbaalụzikwanụ nya bụ nwaanyị na nya bụ ife o merụ na ọ ma mmezikwanụ ya ọzọ. Ka isi ma na o ya emezi ya ọzọ na ife o merụ na o were gị wee mụta ife. Ọ kahụ mma na o merie nwa ka o were wee mụta ife. Nwa onye ọzọ ka o ya eje ka o gbuo na ndụ ka o wee mụta ife. Ọ bụrụ na nwatakịrị anọkwu n'aka nwaanyị a 2 days ọ na ọ ya anwụ ka nna agụkwara na ife ọ dị na sị gbaalụzikwanụ nya bụ nwaanyị maka nya bụ nwatakịrị ọ mụrụ okwukwanụ n'aka na nya bụ nwaanyị na ọ ghọtagokwanụ ife o menya ine ha duwe ka o si wee were ọkụ dakasị nwa anụnwa n'ahụ na akwa nya bụ nwaanyị belụ mgbe a na-ji nwa na ọkụkwanụ nya bụ Joe Igbokwe na mkpụrụ obi na nya bụ nwatakịrị adịtenye ezi o jikwana ọkụ wee dafụsị ahụ na nwaanyị adụghụkwanụ n'ụlọ ọgwụ andị na o tonyite na ọ ya abụkwanụ nnukwute mmadụ na ọ ya abụkwanụ ezigbote mmadụ na ya na-akpọkwanụ ndị Naijiria ka fa join ọnya bụ Joe Igbokwe wee yọkwa n'ayịyọ n'isi nwaanyị anụnwa na nwa ya nwaanyị. Joe Igbokwe ọ bụrụkwa nwa nwaanyị ka oku n'aka ife oku n'aka bụ nwoke na-abụ na okughọ nwa nwaanyị. Ebe a ka Joe Igbokwe nọzi wee na-ajụ na si kedu di nwaanyị anụnwa na ọkịta anụnwa ka o kwesịkwa na igosikwa n'ihu ya n'ife anụnwa na-eme gbastarụ ezinụlọ ya. Joe Igbokwe ihe eje n'ime ụlọ nganụ ka ije mmadụ na di nwaanyị a na ọ nọ ebe ahụ ka ọ na ọnọghị ya ebe ị na-achọ ya nya bịa gosi fesi ya ka ọ yọbanụ ndị uwe ojii fa hapụ nwunye ya ka ọ na ịmahụ na di nwaanyị anụnwa na osokwu wee chi igbu mmadụ maka ọ nọ n'ụlọ ebe ahụ. Ị na-agwa na ọ bụ na ọnwafa ka onye ọzọ kpọ wee mee ya ife anụnwa emere onye a obi ya adịfa mma. Ama m nnọọ ka ụfọdụ ndị mmadụ si atụnyelụ mmadụ ibefa. Ịmakwa na nwatakịrị a bụ nwa mmadụ ọ bụ na nwa gị bụ Joe Igbokwe ka emere ụdị ife a ihe enwe obi wee pụta n'ihu akwụkwọ wee na-edekasị ife ị na-ede ị na-asị tịgbagharịa na ọ bụ na nwa gị ife iwe na-ewe ọtụtụ nwoke na ọtụtụ nwaanyị ka akpọpụta nwaanyị a ka akụpụ ya na di ife na-ekwerufe egwu ka ịpụta na-atị na tịgbaalụfa maka nwa ya. So ọ mụrụ Jizọs na Virgin Maria ife eche ịkọwara m ya na nwaanyị anụnwa kịta ọ dalụ nwa ya ọkụ ọ dalụ n'elu mbụ nwa nwaanyị a bụ ndị amụrụ amụ na nke ọ chọrọ igbu dalụ n'elu ọ ka ụnụ na-afụ ọ maka na ọhọgụ nwa bụ Joe Igbokwe ka a dara ụdị ọkụ a mgbe ipere mpe na ọ bụ n'ọgụ ka a dara ụdị ọkụ a dafụsịchaa agha anya na ntị na ịpụta mgbe itoru kịta na ihe nwa ọnụ ka na-aka ụdị aka maọbụ ife onye emerie etete gbagharịa tikpọtagodu kịta ka adagodu ọkụ n'ike na-abụ ma ọ n'aka na-abụ ka ọ fụgide ka chifo anyị ekwe ka imetụ ya nnu anyị ekwe ka imetụ ya mmiri ka ụnụ fụ ife nwatakịrị anụnwa na-agabiga sọsọ nne mụrụ ya n'afọ ma nya ife akwa mama nwatakịrị a beru mbọsị o jere ebe ahụ ya esetachaghị nya bụ ife onyonyo ụnụ mana ahụ nwatakịrị a ma isi ya imajin iwere ọkụ rọba na-ada mmadụ na ntutu isi ọ na-aṅaze na-elesa ọnya ahụ na-elesakwu ya ma n'isi na-elesi ya ma n'ahụ ụnụ osisi gbagharịa na ọ bụrụ na nke a ka m eji bụrụ ekwensu bụrụ onye afọ ọjọọ ịfụrụ nwaanyị a ama mgbagharịa nwaanyị a ya ata afụ maka ịgbagharịa kịta echi onye ọzọ emekwa ọpụtakwa okuru nwa n'aka si n'oku Virgin Maria ma ọ n'oku Jizọs ma ọ n'ọdị ime tịgbaalụkwa ya na gbagharịa nwaanyị a nwere ọkụrị na ndị mmadụ aka eji okwute wee tụwuo ya ebe ahụ ya na di ya. Ụfọdụ nọkwa na kọmentị na-asị na fa ya atakwa Joe Igbokwe ụta na-enwere ike ọ bụ na obi ebere na-emekwana ya n'ebe nwaanyị anụnwa mana o nwekwa ife dịka obi ebere na ya maka na ọ bụ na nwa Joe Igbokwe ka a hụrụ ọkụ na ndụ abunatara ya ọ ya achọrịrị justice n'isi nwa ya ka ọ bụ na nwatakịrị ya nwụrụ n'aka nwaanyị a na-akọ ife a na-akọ so ọ bụzi na neba afọghị ya ka bịa gbaka ụzọ ka akpọpụta ya ka kịta anụnwa buru ozu bunalụ nne na nna ọhịa maka na ya bụ nwatakịrị igbo egwu mụrụ ya maọbụ atụrụ mụrụ ya maọbụ ọchịcha nwa egwu nke ya nwa bụrụzie nke nne buru n'afọ mụọ n'ụlọ ọgwụ amụọ onye nke a n'ime ọfịa nwa akpọnyere ya 6 months ya na ya biri ahụ dị ya ntu anụnwa fabizie wanye ọkụọ na akpati ozu bunarị ya nne ya
tiwelu nwaanyị a dọọ ụfọdụ aka na ntị ndị na-emegbu nwatakịrị fa na fabi ịmalụ na ihe enedo nwa mmadụ anya zụọ anụ nke ịmụọ nke ogo na ụmụ na di zụba na nwa ụlọ hapụ nke onye ọzọ mụtara ịkpọrọ nwa mmadụ o kwesịghị ya eme kpọnarịa nne ya na nna ya na ohi igbu ya na ndụbuna ụfọdụ ewere ụma mma gbujisicha nwatakịrị aka ụfọdụ ewere ọkụ dafụsịcha nwatakịrị aka ọkwa unu furukwa nke mekwara na Imo steeti ka Abia steeti ọkwenye bụ nwaanyị ka na-eje n'ụlọ ikpe nwatakịrị ahụ ọ dara ọkụ n'aka osi na oweje egie ka osidu na oji ekuru nri na ite rie o wee were ya aka ya tinye n'ọkụ eji esi nri mụnye ọkụ were aka nwa mmadụ tinye kịta ebe na nwatakịrị ahụ mkpịsị aka na-abụkọ mkpịsị aka ịtọ nwaanyị onye ya anụ ya na onye fụ eziokwu nya kwuo sita nwaanyị a afụfụ ka e wee gbaghee ndị ọzọ ntị onye mmụọ nya zụa oge na-erukwa ma ndị a na-amụsịsị ka agaba vileji na-amụ ka ịkpọke mmadụ oge na-eru mgbe ya bụ ịkpọnye mmadụ nwa onwe ife emere ya bụ nwatakịrị akpụrụ onye ịkpọnyere ya akpụrụ magụ bụ nne na nna ya kpọnyere ya bụ nwa unu ncha atakọta ya bụ afụfụ tadebe na ụmụazị unu mụtara afụfụ uri mụrụ ọn'iyi azụ ihe eji na nwunye edighị omuru 10 esi ka ịmụa 20 wanyị na akago na nwunye edighị ahụ ịkpọghepụ ọchị na-amụ nwa gọọmenti ewepụtakwugwe ịmụ ofu ma ịbụọ ije kafa kwachie gị ọhụ